ọkọdị nwanne anyị na okechi nyere mmadụ n'ụwa bụ ya ka mma ọ bụ egwu ka o nyere m na-agụlụchi m egwu aka nji aba okongwe mmoda abịa enu ụwa ka nne egwu ụlọ ọnụ na mmiri n'ọgụ mụ na m n'enu ụwa na agbara babụrụ ọ bụ mgbe ewegwo ya mmegbo mụ na m ka na-egwu ụlọ ọnụ egwu ka m ji zaba n'enu ụwa naghị ọjụ gale ma ọmịbọ ọchụ nwa ọkụkụ mụ na m n'enu ụwa na-abụ nyawara ọchụ nwa ọkụkụ mụ na m n'enu ụwa na-abụ nyawara omibe ji dọfọ ogwu na-agwazi ụmụ nwana m ụwa dịbe onye omegbo mụ na m ije gozili ike onwe dịbe nghọtalụ n'enu ụwa ka na-agụlụ chi m egwu ka m ji n'aka m ya ka nje echere ụmụ nwanne m ọjị ọ dị alive anyị ji egwu ekene ọga Trill Onowu eze ndị Igbo one of Lagos State ojiri samọgụ ike nọrọ m etiti Anam Onowu shiri ahụ ekene m ọgọ mpachidara kenere m nwanne ka nwee nwanne ka Onowu ekenere m tawa tija tawa tija tawa tija ọ dị a anyị na-ekenezikwa mmadụ dịka ụdọgana ekwe alụ Kristu Dego one of ụmụ enwere message ọ dị bụ aka eze one of Lagos State ojiri samọgụ ekene m unu azụnudene na ebe dị azụ nnu udene bụ ozugbo na-ele n'ebe na-ebu n'ikike Okechi nyere m n'elu ụwa n'anya ka ndị n'aka oke nkechi nyere m n'elu ụwa m nne m n'ọbịa bụ egwu tija tawa tija tawa tija tawa ọkọrị anyị ji egwu ekene ọgwụ eji ọwọ nneke ọchịrị ọzụọ aka na-eme mma one of ụmụ enwere message eke na-eme bịa maka na agbahụ okwe ọzọmele ọwarịba m Igbo asụkọ nwanne m enọleba asụkọ nwanne m enọleba asụkọ nwanne m enọleba na-egwu ekene nọ kaya ọkọwọ ọgwa mụ na-egwu ọnụ na-agwa Igbo mụ na n'ije n'obodo Igbo tija tawa tija tawa tija asụnokirikiri ka na-agba ugwu ose adị ala ugwu ose elu nwanne ọkwa akpabụla na-ewe ọkwa narị mmeze nwanne eke a na-abịa akpa eke na-eme Chudige bụ onye nwe Chudige bụ onye nwe egwu ekene yo Chudige bụ onye nwe nwanne m egwu ekene wayo nne m egwu na-akpọgọ ụwa egwu nje abaghị n'aka ndị agwa ụlọ n'agwa ọrụ ụmụnne m n'okeke chi m n'ọnya elu ma n'ụwa egwu nje abamba
onye ka ọbagwọ onye ka otu igbo na mụnịa egwu aka nji wee bịa egwu nji eme mma nọ n'ọbe egwu ka na-etili ụlọ ma nọ n'ọgbọ nwanne m ka nne egwula ọnụ nchekwa ikeli nwanne m ebe anyị fada na mụ kelele nchekwa ikeli nwanne m ibụla ebe anyị nwanne m nchekwa ikeli nwanne m egwu anyị ekenego ụlọ Chuda zọwa nwanne m Chudi nwanne m ọchịlị mmụọ dị niile egwu anyị ekenego ụlọ ọkọdị ha ji egwu ala ekene mmadụ dịka Nnamdi Azọ Nnamdi Igbo mma enyi n'ilo ekene eme odogona mmụọ jade nwere mezesh anyị na-ekene ezigbo mmadụ dịka ọjị akọ John ọjị akọ kopa ndị Igbo ga mọ ọjị akọ John na mma nwere mezesh ekene eme ya maka ibe jere acha eze ọkọdị Zaike zọba Lekpọkpọ na mma ọkanele Damụkpọkpọ na mma ekanele Lekpọkpọ mịra n'ọnụ Ọgamụkpọkpọ mịnụgo ọnụ n'ịgba egwu nji n'aka mọ n'ụwa ya ka njikwa agba mbọ Ọgamụkpọkpọ na mma ọkanele ana m ekene Lekpọkpọ chale ịzọba keke na mma nwere mezeshi ọgọ ọgwụnwa ọkwa ịzọba mpa Kristian ekene m Zaike bụ mpa mọ mpa m Zaike ekene ka nnekwe nye ụlọ ọ dị Okechi nyere mmadụ ụwa nwanne n'ọbụ ya kacha mma Okechi nyere mmadụ ụwa nwanne n'ọbụ ya kacha mma Okechi nyere mmadụ ụwa nwanne n'ọbụ ya kacha mma Chuda anụmaghị Pachibu ụzọ mịna n'ọnụ Kaya ọkọ ngwọ ewe egwu na mmụ nọ n'ọba na mmụ nọ na-agwa mụ nne m n'ụwa Okechi nyela anyị ka mma Okechi nyela anyị ka mma ụmụ Igbo banya ọkọdị taa dije taa tupa ọ dị alive anyị jegwa ekene ife anyị ịgbago bọọlụ agbo m na mma enwere mezeshi ekene eme ya maka agụ Toronto ọmaba agụ ọda mpachu ebuka ekene eme Jideofa na-ekwe nwanne Germany youth mi nugo ọnụ Jideofa na-ekwe nwanne anekwe ole na mmanwụ kenele anekwe ole mi nugo ọnụ egwu njikwa eme mma aka m jikwa achụ aka egwu aka njizi aya ọchị ọ dị anyị ji ọla na kene ọga edika shude ọga wọ na mma enwere mezeshi ekene eme ọmọ ọbayasa egwu njikwa agba mbọ ya ka m nọ na-agụ na-agụ Igbo mụ na Okechi nyere m ka mma Okechi nyere gị ka mma nwanne m Nkechi nyere gị n'elu ka mma nke onye nyere m n'elu ka mma nke onye nyere onye n'ụwa n'ọnya kacha mma ụmụ Igbo mụ na egwu ekene ụlọ egwu m ekene ego ụlọ
God is the one ego na bia bia no wa ego ka ego na no wa ibamu ije no ebuka ebu odia ajobala kene nna m nze egwu gili odogwu na mmụ enwere m eze echi ọgụ a bụ mpa Peter na Paul papa m ejima onye m si ejima eme ọzọ kenere m ezi nwaanyị gị abatu ụdọba mmebe abatu ụdọba aka onye nwetara nwanne m egwu ekene egwu ụlọ mpashina ya mmebe nwa abatu ụdọba aka onye nwetara ekene eme kee maka ịja nwanne ịja aba kpako bụ gwa nwanne m Okechi ụkpakọ ekene ego me alibatu dali na anụ ọnụ kọngwe mmụdị na-ekwu ọnụ ya ije enu ebuka wae ibe ka talibianu nyakọ ya alụ n'enu ịbịala abịa egwu ka njide chụ aka ibe onye ga-abụ n'enu n'ọnụ na-echi ya ibe mmụ ya bụ n'enu n'ụwa n'ọnụ na-eche m ya ka mmụ ga-abụ n'enu chimudu bekwe m ube ka daroza egwumeke na-ego ọgọ nne nwanyị bụ nne mmiri m eze nwanyị na mmanwụ kenele eze nwanyị nne mmiri m ekenele m ọkọ dị ọ dị alive Tilo no eze ndị Igbo kema kekene askoman ezi nwanne ekene shidekwa na ọrọ metụta anam ekene eme kema ka onye dịka obi ọrọ ya ekwe obi ọrọ onye ekwe onye dịka chu obi ọrọ onye ekwe onye dịka chu egwu ekene ego ogo onye dịka chu ọgwa na ọkọ ngwa egwu ekene ego ụlọ Nachakwalo we mawanne Nachakwalo na mmanwụ kenele Kini bụ ọkọngwọ Akpọs kini na mmanwụ kenele Nwanne m mọnde m enugo ego egwu nji igwe bienu Yaka m ji gwaja m nne mma Yaka m ji gwaja m nne mma n'ụwa Yaka m ji gwaja m nne mma n'ụwa egwu aka nji igwe bienu Igbo ije elu ebuka egbe ibu ọ dị ya anyị ji egwu ekene nwa dịka Amaneke George nwa George Ekwenze na mmihu anam ekene eme ọbala esidi odogwu na mmụọ jada ekene eme ọbala nnalo aka amele mgbara kwọ ọnụ egwu ekene ego ụlọ ọ dịzi ụmụ nwanne